na-agbata ọsọ ewo Chineke biko zọba anyị o. Ole mgbe ka ọ ga-ebi? Ole mgbe ka ọ ga-ebi? Ole mgbe ka ọ ga-ebi? Ezi nwanne m, Ole mgbe ka ọ ga-ebi? ole mgbe ka ọ ga-ebi? Ole mgbe ka ọ ga-ebi? Onye ọlụ ebube Ewo Chineke Chukwule na-agbata ọsọ. biko gbata ọsọ Ewo Chineke eze gbata ọsọ le biko zọba anyị o. Chai, ajụjụ a kwesịrị ichebara echiche ma nebara ya anya, maka na nnu aṅaga agwa mmiri amaghị aboki ma efi ọchị aga. O tego anyị nọ n'ihe omimi nke ahụhụ n'obodo a, maka na otu ọ dịrị izizi ka ọ dị tata, otu a ka ọ ga-adịgide. Otu onye na-ekwu okwu wee sị na a mụrụ ya mgbe agha bi, m wee jụọ ya ma agha obigo. Ọ ya ka m ji wee jụọ n'egwu nke mba itiri akpọ Where Are We Going, na kipa na-eche goolu mana goolu na-aga. Anyị na-akwụ ụgwọ nche mana ori ka na-ezu. Ọ ihe mwute bụrụ ihe ịgba anya mmiri na a mụnyere ọtụtụ n'ime anyị n'agha na ihe mgbu, ọtụtụ gụọ akwụkwọ n'ihe mgbu, na-agbakwa mbọ n'ihe mgbu, wee na-azụ ụmụ n'ịta ikikere eze. Ọ ya bụ isi ajụjụ anyị tata, ole mgbe ka ọ ga-ebi? Biko nyenụ m ụsa, maka na akwọbere obi isi akwọ akara na-esi, nekwa na agha ka ọ ka dị n'ihu. ewo Chime ịnọkwa na-eme, ewo Chime ị na-awụkwa n'ihe anyị na-ahụ. Arụ na-eme o, mpụ na-emekwa, onye ọ na-eme eme, onye ahụ na-ebe ebe. Igwe afọ gbara chi m, o juru anyị anya, igbu mmadụ n'ike, o riri m ọnụ. Ole mgbe ka ọ ga-ebi? Ole mgbe ka ọ ga-ebi? Ewo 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 Chimewo, ole mgbe ka ọ ga-ebi? Hey! Ịma na ụfọdụ ndị nọ n'obodo mere mmepe amara ihe ndị nọ n'ime obodo na-ahụ. Chimkuniewe eze bilie, Igbu mmadụ enwerozi ihe ọ dị ka ya n'obodo a. ọgụ ndị nsọ Ebe ndị ọchịchị na-egbu onwere ihe a biko na-eme. gbata ọsọ. Onye ọbụla gbuwezie Ihe mmadụ, na-ekweghị mmadụ nwunye omume, gbuo di, di egbuo nwunye. sọ gị pụrụ ime ya. Agha na-ekweghị mmadụ ogbugbu, Nwa bụ ya egbuo Chineke nsọ gị pụrụ ibu ya. Onye nche egbuo ọga na madam, Ewo papa igwe gbuo na-adazi ebe niile. na-agbata ọsọ. Ihe na-eme anyị n'obodo a abụmọnụ ka o si anyị n'aka. Chimewe Get ya PVC, get ya PVC. Ọ maka ole mgbe ka ọ ga-ebi o Chineke mana onye ka a ga-atụnyere ụbọchị elekshọn? Ole mgbe ka ọ ga-ebi? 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 Eze Chime Ewo Chineke orileanya ụmụ ogbenye na-agbata ọsọ. onye mara mee Ewo Chineke enyemaka ụmụ ogbenye biko zọba anyị o. Ogbofu na-agbakwa n'ewu mana ajị ekworo ka amara. Ibisi onye ọ batara be ya nya nabata ya nọọ ịfụnanya ka o ji wee chaa ọtụtụ ụlọ wee bata. M wee na-asị o, ịfụnanya bụrụ ma nke ibi ya kwụrụ. Chineke na nchedo gị ka anyị nọsọ, maka na anyị abago bụ na ya abago. Ndị niile chịrị obodo a, ma ndị ka na-achị achị ma ndị ka na-achị ịba, onye ọbụla dị ka ibe ya, ma ndị kaki ma ndị nkịtị, na the same people. Ịma na akwụ na-agbanwe ọnọdụ ọ dị ka ọveji. Biko ọ gịnị ka a na-asọ? Ana niile ji wee bụrụ sọsọ ọbara, anụ obodo a ṅụjugo afọ n'ọbara. Tigbuo zọgbuo niile a, ọkwa ka a ga-esi wee chie mụ bụ Pọl Chigbo. Ngwanụ na-enu m chịwa ma udo dị, mana echeghị m n'ọsọ ọsọ ya na-ese, maka na di na nwunye ọbụla na-anụkarị ọgụ n'abalị ada amacha ihe na-esere ha. Ọkwa na-egbute ekenye so n'ihe na-ese m, mana osisi m nụrụ ụda ya ma ntigbu m. Edunago ọtụtụ mmadụ mmụọ n'obodo a maka ọchịchị, ma ụmụaka ma nwaanyị dị ime na ụmụ ha bụ n'afọ. Obodo a na-esisi ọnwụ ọnwụ na ozu ozu. Anyị bizi na graveyard. Kedu mgbe ọ ga-ebi ụmụnne m? Ndị onye na-ege m ntị, ọ bụrụ na iso na ndị egburu n'ihe a na-afịa ọnụ, mmụọ gị ọ ga-ekwe ka obodo a dịkwa mma ọzọ? Anyị nọ na ana nna anyị mana anyị ejighị ụkwụ na-abọkwụrụ.
anyị eji ha anya na-abala ha ụla. Ọkwa mmadụ na-abụ na-agụ mmụọ nọ n'ihu arụsị wee nwee nghọtahie. Ofu onye si bịa nye ekwekwara ka ekwensu bata n'ihe a ha na-eme. Ịnụkwa ha nọkwa n'iru ekwensu wee jiri uche n'aka. Ndị ọchịchị anyị jizi ọpụpụ na mbata anyị n'aka ma Chineke ekwena. Maka na ị were ajọ mmadụ wee kpọchie ụzọ ịma na ụzọ ka ghe oghe. Ị na-aga n'ụzọ iche uche n'aka. Ọtụtụ ụmụazị enwerozi nne na nna, ọtụtụ nne na nna enwerozi ụmụ. Ebe ọtụtụ ezinụlọ bụ ndị ekpochapụrụ n'ụwa. Ọ na bụ onye za Timoti o tigbuo ndị ọzọ n'aka. Ọkwa otu nwatakịrị ka emechiri ụlọ akwụkwọ o were ọsọ nata be ha ka ọ gbaba na be ha bi ụmụnne ya na nne na nna ya ọma. Ndị agbata obi wee jide ya wee kọrọ ya ka esi wee gbuchasị ezinụlọ ha. Ọ dị egwu, ọ bụrụ gị ka eke obi ya adịghị. Ebube dike ofeligwe nwoke ọma, mmụọ ka mmụọ, anyị na-amụ gị onye gachi anyị onye gachi tigbuo zọgbuwe ọkwa maka oche ọchịchị ka eji alara ndụ n'iyi ndụ Chukwu kere. Hey, sọsọ maka oche ọchịchị maka ego ụwa ka eji egburu mmadụ Chikere. Mgbe mmadụ atọ bi n'ụlọ kwa ụbọchị ọgba aghara biri n'udo mba gbasakwanụ mba, ọ ya bụ na diochi na onye ọ na-egbu iti ya eju ala n'isi ya ete ha aja. Ihe a na-achịzi anyị n'obodo a bụ afọ onye a na-amara ekwe eburu ekweta n'ọhịa. Ọ dịkwa egwu. Ejere m na mgbọrọnụ etiri m mkpu, ejere m na Adamawa ma chekwa Yobe steeti, echekwere m Kaduna, Plateau kwụsị na Benue steeti. Obi gbawara m, obi tiwara m, ya ka m ji na-eti mkpu, ole mgbe ka ọ ga-ebi? Ya ka m ji na-ebe akwa, ole mgbe ka ọ ga-ebi? Chineke na biko ịgbara nkịtị, egburu nwaanyị dị ime ya na nwa bụ n'afọ. Chukwu dobe gozienụ n'ala ahụgo ọbara, eze bigozienụ n'ala ahụgo ọbara. Ọtụtụ ndị egburu egbu, ndị suru be ha ọkụ, ole mgbe ka ọ ga-ebi? Ole mgbe ka ọ ga-ebi? Ole mgbe ka ọ ga-ebi? Chukwu, ole mgbe ka ọ ga-ebi? Arụ na-eme n'obodo a karịrị akarị kwa ụbọchị, ihe mgbagwoju anya. Ọ ya ka ikwikwii ji wee si n'isi nwa ya na-atụ ya egwu maka na ihe mgbanwe karịzị. O nwerekwa na onye a ga-eme ihe nwaanyị nwanụ mere achịcha ka ihu di ya mma, maka na amụọ da atụ ụmụazị ebe a na-akwafu mmiri anụ. Obi adịrọ ndị niile egburu egbu n'obodo a mma. Ebe ọtụtụ ezinụlọ ihe ndị a metụtara na-asụ obodo ọfọ ọjọọ. Kedụzi mgbe ọ ga-ebi? Ọgwa na aja edi na-ebute n'ute abara mmadụ. A na-ekwuri mbi na ebule a na-asọ mpi, a na-eme pati. Kedu ka onye be ya na-agba ọkụ si wee na-achụ oke? Eziokwu na iwu oke ka eji esunye ụlọ ọkụ, mana onye a na-akpa nkịta ya eze na-ejide ya n'isi. Otu onye ara rụchara ụlọ wee mee ya ọkụ, ọ gbawa gbachaa, o tie n'ebe niile efoghị efo n'anya. Ọ bụrụ onye na-eme onwe ya. Ọ bụrụ na okwu ndị ara ka m bịara ikwu ebe a, kama na-emewe ihe ka ndị ara ekwu okwu ndị ara. Negodu ka obodo anyị dị, ndị ọchịchị anyị na-ekwu okwu ndọrọ ndọrọ ọchịchị. Onye agwa na ụlọ ya na-agba ọkụ, ọ sị na ọ da amapụ ya obi. Ịma na o nwe ebe ọzọ rụrụ ụlọ n'obodo ebe ihe niile na-aga ọfụma, ebe ezigbo ndị ndu nọ, ihe niile na-aga n'anya ya. A na-ekwu ka ọ ya esi wee dịrị next generation na mma. Ndị nke anyị na-ekwu okwu next election. Nke na-agba m anya mmiri bụ ndị akwecha nkwa ịtụnyere ha akwụkwọ ha banyezie emewe omume, ị na-ajụ o nwere ndị ọzọ a na-atụ anya ha ka ndị a tụnyere na-achị. Ọ na-abụ ndị ekwu ịtụ akwụkwọ nnekọta ụfọdụ ndị a na-apụta ọchịchị, nnekọta ha anya n'iru obi amapụ m, maka ụfọdụ n'ime ha na-adịzi iru ka ndị a na-ata anụ mmadụ. Ọ dịkwa egwu. Biko ndị ọchịchị anyị, zanụnụ m ajụjụ. Ọ bụrụ na m jụọ, biko zanụnụ m ya. Tigbuo nsogbu a niile, ọ na-atụ n'ụta. Ikpofu ọbara niile ọ na-amasị n'uwe.
arụsị a na-eweje ego a na-eke ha. N'egodo ọtụtụ ụmụaka Ị jụọ onwe gị ịma nke na-arịa taa. ndị gburu nne na nna ha. Gị bụ onye ọchịchị Ndị ọchịchị anyị matakwa na iri ego ọha na abụmọnụ kedu haziri ihe ga-eme ha o? ma ụmụ iji ewe zụ maka Ije uru iji ewe n'ọtụtụ ụlọ ọgwụ ọtụtụ mmadụ ghasara ebe ahụ o. gị onye na-arụrụ ndị ọchịchị onye Enweghị abụ onye enyemaka Chineke ị igwe. na-ajụkwa onwe gị ebee ka ụmụ ha nọ eji ebe ị ga-egbe meghe ogbu mmadụ Eze do biko zọba n'anyị ị bụrụ aka na-akwafu ọbara ha nwa bụrụ ọnọrebụl na-eje ụka nọ n'ime ya nwanna chekwa ya eche na-esizi ọnwụ kedu ebe ị ga-anọ ka obi were oge ala nwanne m ije n'ụlọ ụka ichiri uche n'aka ijezie n'ụlọ akwụkwọ ebe ahụ ka ọ kazi njọ onye nọziri na be ya ọ bụrụ ụra ga n'anya ewo Chineke biko nyere anyị aka Ole mgbe ka ọ ga-ebi? anụ na-eme Ole mgbe ka ọ ga-ebi? ihe dị ike na-eme Ole mgbe ka ọ Chukwu ga-ebi? biko gbata ọsọ Ole mgbe ka ọ onye ga-ebi? ọlụmara mee Ewo Chineke, nụrụ nkwa ka anyị na-ebe na-agbata ọsọ. nyere anyị aka Ewo Chineke, nyere anyị aka Chukwu biko zọba anyị o. eji m obi mwute were ezi ozi a o kwesịrị na a na-egwu ini a na-ebe akwa ka ụmụazị ghara eche na n'ọnụ ewi ka a na-egwu maka ọ bụrụ na a gwara onye isi onye a na-ebere akwa o bewere onye dị ndụ akwa ihe emego n'obodo a bụ Naijiria ole mgbe ka ọ ga-ebi a ga-ejizi na eze tabiri ire wee hosi eze niile dị n'ọnụ anyị a ga-eji na ya ghọtara onwe anyị wee kpochapụ mmadụ niile nọ n'obodo a ọkwanụ sọsọ ezi omume na-ebuli obodo ọ bụrụ na ọ ma nkwa anyị mee si waa ọjị na ọjị gbara ka onye ọbụla nasa ịma na onye kwuo eziokwu osebe ọ dị ka otu nwa okorobịa mmadụ kpọrọ anụ ọhịa ọ bawa mba n'ụwa ọgụ maka na akpọrọ ya anụ ọhịa mana oyi akwa ede Chicago Bull ya efi ndị ọcha efi ndị Chicago kedụzi ihe dị iche ya mere onye a gwara na ọ dị njọ ya gbanwee ụfọdụ ndị ọchịchị anyị amara eme anyị bụ ogeri anụkwana ndị na-abụ wee marụ nke ka mma kama ebe o si agbawa m obi n'obodo a bụ ụmụnne ịsọ ndị na-eji maka ofu ibe ji wee ree ọkwa diọkpara ha ọkwa maka ego ka iji wee ree vootu onye ọbụla na-ara ego wee tere mmadụ ma na onye ahụ ogbenye mgbere kemgbe mfi ahụ ga-achọta ya na be ya ekwugharị ụfọdụ asị na-ego anyị na ha ga-eri ya ọ bụrụzie ego unu iketa sọ 4,000 naira puku naira ịnọ wee taa ahụhụ ya ahụ ịnọ emechi ikpewe ekpere kpọwa Holy Ghost fire ọ ya bụ na o nwere ihe na-eme ndị ọchịchị a na ekpere niile a na-ekpe maka na ọkụ mmụọ nsọ bịa ọ ga-agba ma onye kere ego gba ma onye riri eri Chineke bụ onye ikpe nkwụmọtọ e were ego nye gị ego anyị eji rụọ ọrụ i buru ụzọ rie ị na-aba na onweghị ihe ha rụrụ ọ bụrụ na akwụsị na ndị ego ha banye ha arụ n'ọrụ ka ị wee ma ma Chineke ọ na-azakwa ekpere maka na ọ na-abụ adaka hụ onye nwe ubi ihu acha ya acha ka anyị wepụ na aka na ajọ omume maka na anụ kwọ nwa ada agba aja ọsọ ọ bụ gịnị na-ese okwu ọ bụ gịnị na-ese okwu ndị ọchịchị anyị unu na-azọnụ gịnị ndị niile egburu egbu onye ga-ekwuru ha ndị emewere obi onye ga-ekwuru ha onye mara ihe ga-ese okwu ya chara ya ịmara ihe ga-ese okwu nwanne m biko chara ya o juru m anya o riri m ọnụ
nwanne m. Chineke biko anyị ji egwu ayọ gị ka ị bịazie gbuo ọgụ a dị n'etiti ndị ọchịchị na ndị a na-achị. Biko nna, anyị na-ene anya ga-egbukwa n'oge maka na mmadụ agwụna n'obodo a. Ịma na nchere ogologo oge na-eme ka obi daa mba. Anyị anwaghị ike anyị mana o kwere anyị. Amarọ m ma ekwensu ọmụ nwa dị ana n'obodo a. Biko nna, onye ọbụla si Naijiria wee jee eluigwe, ọ dịkwa mma inye double portion maka ọ dị ka mmadụ isi ọkụ mmụọ wee jee eluigwe. Nna, wepụrụ anyị ajọ obi ka inye anyị obi mmadụ maka na ajọ omume dewere obodo a imi na ọ n'otu ọ dị ya. Anyị jikwa egwu ayọ gị ndị niile mewara obi ka i were egwu akasie ha obi. Ndị egburu egbu, nna meda ha obi ma fichaa ha anya mmiri si ha gharawa n'ihe daa na na-etego aja. Anyị na ha ga-ezute iru na iru n'ụwa mmụọ, ma ndị gburu mmadụ ma ndị ha gburu. Nna biko, dịka isi kwuo n'obodo ọbụla gburu ikpere na ana wee doka obi ha kwupụta njọ ha na ị ga-emerụ ha ebere ma mezie ana ha. Nna, ka ọ dịrị anyị ka anyị si yọọ n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Chukwu anyị na-efe bụ n'eze ndị mmụọ, ọkụ na-agba ọzara ka ọ bụ ihe o kwuru ga-eme. Onye anyị ji eje agha, kọmanda n'ụwa mmụọ, ụja gbọrọ ebili mmiri wee dere du. Onye isi na ọgadị, onye ahụ ga-anara ndue. Onye isi na ọga nwụchi, onye efuo. Obi n'igwe, chuma ogbenye. Obi n'igwe, nna cheta anyị yo dịka ọgụ ndị nsọ, biko zọba n'anyị. Hey! Ole mgbe ka ọ ga-ebi? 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 Ewo Chineke, nna agbata ọsọ. Ewo Chineke.